okwu m na-agwa ụmụnne m na ndị ọnwụ ya metụtara o eziokwu na ọhịa metụtara onye ọbụla ya akara obi ya akwa onye ọbụla na ụmụnne m dịka otu o si chekwaba anyị niile anọdụ n'udo ọ ya akwa ihe ya amasị m na otu ahụ o si wee dosi oge ọ dị ndụ ugbo ọ na-anọghị ya I continue the legacy. Ị ga-ahụgodi ụdị mgbalị na mbọ anyị gbaga today, ị ga-ama na ihe anyị mụtara n'aka ya ka njikọta ọnụ o nyere anyị mgbe ọ dị ndụ ka anyị ka jiri ya na-aga. Ihe m na-agwa ha ka anyị niile kara obi maka mma anyị biri ezigbo ndụ ya, anyị niile ga-agbalị ṅụọ ya soro okwu ya ma bie ụdị ndụ obi masịrị anyị. Onye ahụ nne m ka agụ ọnụnwa ya ọ bịa ihe akwaga taa ya so ya were ya nke bụ isiokwu na nne m tigiri m n'ọrụ okwukwe ahụ m nwa ya nke izizi na nwoke ya then nwa ya nke ise na ọmụmụ. Kedu ihe anyị ga-emekwanụ n'elu ụwa mgbe gbanarị ọnwụ? Kedu ihe anyị ga-emekwanụ n'elu ụwa mgbe gbanarị ọnwụ? Ọnwụ bata ngajụ oyiye, ọnwụ bata n'ụlọ ụlajụ oyiye, ọnwụ bata na mmemme makwụsịrị ọnwụ ajọka highlifeng.com. Ọchọrọ enyi nwa nwunye ya mụma jeri nwanyị obiọma ọchị ọzọ dị na nwanyị. It's hard to say goodbye, Mom. But don't forget this, Mom. We love you. And we love you forever. Warasi ubone kwogwo na maniri bokwe. Warazo dune buo mananuro komwe. Otali abiamo na nemu na bale nakoko. Uno ye yakomazi ona chewele bideje nanyo.
My love for you, you are all that I have. I'm only
Goshini mi jemeka lekwa Ujo baba Oya letego Kosi baba kele obere m ụtọ sahụrụ m ọnọdụ nga taa ọnọdụ ya nọnyere n'ọnọdụ nwaanyị bụ comfort ana m abịa n'ọnwụrụ naanị ya bụ ahụ ịmakwata m atọ ọdụ nwa ana m abịa ana m abịa ntị hotel dị egwu ọrụ ọnụ ka eji m ụjọ biri so emelewe isi m na-achọ ọchọ nnewi ọrụ mma ihe ọrụ dị ya bido ka asị bụ ọnụ gị iwe ka so biko ọkara n'ihe ọnụ kwuge mbụ na m gwa onye musik ọkụ n'ọrụ ọ na-egwu ọkụ n'ọrụ ọ na-egwu mana ile anya ị ga-ahụ ihe awụ agụmasị na ebuje m sọ ọwa ọbụla ọhụrụ ma ọnwụ na ọ gịnị ma asị ka ụmụ ada sị na ee ọwa some I got 1 year ago. I feel I said, in our pushing way, a woman that have a pass up because I wouldn't push a walk on my god, no, I'm not for one. So, happily, he have a run and go, I wrote that. So, come on, that become on the when I know to know I'm more on the trip before we get before we get on the book because I am not so full when I come up so much time. I
Thank you.
What do you mean?
iṣẹ́. Ọyọ́ tọ̀tọ̀rọ̀ iṣẹ́.
Let's all love you.
Good morning. Good morning. Welcome. Humble Mrs. Ijeoma Nnadozie Ewoha. Onwe ka a na-ekwu m ka eji mara ya. Osilora 1. Ọ ga-amasị anyị ka ịgwa anyị ejighị anya anyị wee fụ mana ka ịgwa anyị ihe na-eme n'ụbọchị taa iji wee na-esi Ọ bụ nne anyị, nwanne anyị nwaanyị, mama anyị ka a na-eli taa. Let Mrs. Comfort Ihedoro. Taa ka a na-eni ya, na-emekwa na nkwamozi ya. Ọ ihe anyị na-eme n'ụbọchị nke taa. okwu nwere ike ịgwa ụmụ ya ndị ọnwụ ya metụtara. Okwu nkasi obi ka m ga-agwa ha na ha ga-akara ọma na nne ha nwụrụ. Ọ ha nwa ga-eni nne ha bụ nne ha ga-eni ya. Ọdụ ha adị mma nwaanyị nọrọ ya hụ ka ụmụ ya na-anwụ n'ahịa na ndụ. Ọ ka mma ihe inye Chineke ekele na ha nọ ndụ na-eli nne ha. Ọ kakwara na nkwa nwụchi ọnwụ. N'ihi a sị ihe nke ọma mee ka anyị kene Chineke, nke ọjọọ mee ka anyị kene Chineke. Ị ghọtala? Ọ okwu agbamume m kwesịrị ịgwa ha. Thank you. Thank you. Who can say where the road goes, where the day flows, only time. Morning, Deo. Ka anyị mata aha ya. Nke a mụ wụ Ogbuehi Nnanna Ifeanyị Chukwu. Ọ ga-amasị anyị ka ịgwa anyị onye a na-akwa unu bịakunu buru ụbọchị taa. Good morning, sir. Morning. Ka anyị mata aha ya. Mụ wụ Ogbuehi Nnanna Ifeanyị Chukwu. Ọ ga-amasị anyị ka ịgwa ya onye unu bịa iburu ụbọchị taa. Ya bere ibu n'ụbọchị taa nne m.
Enwe ike ịgwa ihe ịmụta n'aka oge ọ nọ ndụ? Ihe mmụta n'aka oge ọ dị ndụ woo, ọ kụziri anyị otu esi enwe umeala, otu esi agba mbọ, otu esi eme obi mmadụ na obi nwanne, otu esi ahụ mmadụ ibe anyị n'anya dịka si hụ onwe anyị n'anya. Ihe a mụtara n'aka ya buru ibu. Ọ kwara ihe a mụtara n'aka ya, ndị niile na-agbara ezinụlọ anyị ga-amadapụ na ihe na-aga otu o kwesịrị ka ọ na-aga. Ya wụ ezigbo ọzọ a nwetara n'aka ya mgbe anyị na-eto. Ka okwu nwere ike ịgwa ụmụnne gị dịka nne unu na-anọ ọzọ ya ma ndị ọkụ ya metụtara? Okwu m na-agwa ma ụmụnne m na ndị ọnwụ ya metụtara ọ bụ eziokwu na ọhịa metụtara onye ọbụla ya akara obi. Nke ọzọ kwa ụdị ndụ obi n'ụwa, the legacy ọ hapụ, onye ya akpa m obiọma ka anyị niile soro ụdị ndụ ahụ, the legacy o live. So ọ ya akpa m obiọma, na-akwa onye ọbụla na ụmụnne m dịka otu o si chekwaba anyị niile anọdụ n'udo. Ọ ya akwa ihe ya amasị m na otu ahụ o si wee dosie oge ọ dị ndụ. Ugbo ọ na-anọghị ya, I continue the legacy. Ndewo my brother.
ada anyị nwanyị na nkele eke ikpeazụ na omume eke ikpeazụ na nwụkọrịta aka ikpeazụ o ji bịaruo n'isi ụlọ nna ya na-ewu ụlọ nna ya biri ma amụta ya ya bịaruo n'ụlọ nna ya mụrụ ma amụta ya ugbu a ụkwụ ya dere ebe ahụ anyị ga-enye ekele nke ikpeazụ ya bụ the last libation the last ma ọkpara isi obi atọ kpọmkwem onye isi ala na ụmụ ọkpara arọ osogo onye isi ala the entire community nọ na Amuja as a community ya nwaji ihe na ọ na-emere nwanne nwanyị ada de majie ọnụnwa onye kwa n'ọnụ nwanyị hụrụ today ọnọdụ kọwa ada nwanyị ka ọ na-emere this libation mgbe onye ọbụla nyeta ohere anyị ji ohere n'aha azụ ya nwụrụ n'aha nwanne etu ewe gburugburu ọnụ ya n'aha ọpara nna ha tocha ha niile wụ ụzọ ọma ọnụ ya n'aha ụmụ ọkpara arọ niile na ụmụ ọkpụchi obi atọ na Amuja si hụ dịka obodo na-ekele ndị ọgọ anyị ndị ụmụesalụ ya mụ Igbo sonye na mmemme a anyị ji atụ nwanne anyị nwaanyị bụ ada anyị gaa nke ọma ihe a mere taa bụ ihe ọ sị mere ya chiọma nọ nga mgbe oge chesiri dị isha nna nne m na-akwa anyị na ha nọ Easter Monday 7th of April this year ọ bụ njem ikpeazụ abịrị ebe a dịka mmadụ enyere ya aka echere moto pụta anyị butere oche nga echigo ihe ma anyị na-ekwu anyị mere maka emere yesterday maka anyị na-eme nke ugbo maka a ga na-eme n'ihu nga ka ọ nọ ka ekwu ikpeazụ Chineke tozi ya n'aga egbu oge ọbụla maka taa ma nwụrụ nwanne anyị anyị mara na masị masị ndị ụgbọala na-ata hotel n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ anyị Chineke ji ike niile anyị na-enye gị ekele n'ụbọchị taa ebe ọ masị gị na ị ga-akpọrọ nwanne anyị nwaanyị bụ nwa nke gị ikepụtara n'ụwa inye ya ndụ nye ya amamihe nye ya ngozi n'ụzọ pụrụ iche ijiri ọmụmụ ya mma nyekwana ọmụmụ ndị mma ihe ndị wepụtara aha ya n'ụbọchị taa wepụta aha ya na ala umesalụ taa njem ikpeazụ ọhịa anyị niile n'ihu ada ukwu anyị na-ekwubi okwu sị Chineke kere eluigwe n'ala onye ka emere ihe iwu nye ngozi ịhụrụ anyị n'anya hụkwara n'anya aga aba anyị niile ụmụada anyị niile nọ n'Asia na mpapụ nọmba 1 ọchịkọta ụmụnne ya ọ hụrụ ụmụnne ya n'anya ụmụnne hụ ya n'anya ọ hụrụ ndị ụmụnne ya n'anya ha hụ ya n'anya ihe ọhụrụ mmadụ niile n'anya anyị sị Chineke ụdị ịhụnanya nwere ebe nwanne anyị nwaanyị nọ sikwa taa hụ ụmụ ya niile n'anya ma ndị nwoke ma ndị nke nwaanyị ụmụnna kpere ekpere ụnyaahụ ụmụ ya abụọ ndị nke nwaanyị ada ukwu na mkpọmkpọ n'ure ada ji ọnụ ịbịa na eji nna taa ọnọ niile taa na mkpọmkpọ nwunye njem ikpeazụ ya na bebechi nna asị Chineke ụgwọ n'ala n'ụwa ka anyị pụtara mkpụrụ obi m ihe kacha mkpa anyị makọrọ ọga n'aka Chineke ịbịa taa na-echi nna emetụla nwoke emetụla nwaanyị akpọọla ha mbọ na-agba mbọ ka emegbanwe ihu anakwa na agbalị otu emegbara a na-emegbanwe ihu n'ihu ụwa niile Chukwuta jụtara ha amara ego niile a na-emefu maka ịkwari m ugbu a Chineke biko anyị na-ayọ anyị ya wụọ ọhịa ụzọ pụtara ha emechaa mmemme a mkpa aka nye m aka ekwe ma ndị ọgọ
mekwu m ibe ma ụmụ uju nye ọrata ihe otu ọ ga-enweta mmaji kwuru mmaji itiri peni tiri apụ asị itiri 1000 ihe ga-enweta 100,000 maka da mgbe chigbo iwe chigbo mmadụ ọ nwere onye udo onye nchịkọta ọ na-emepe aka ọ na-enye onyinye maka ụdị ọpara nke ya ahụmere m ụdị ọpara nke ya mbụ asị Chineke biko nga na gara ụlọ mgbe ọ ga-egwe ụmụ ya ga-anọ ihe ọma ga-eme na ndụ ya dịfe anyị nekwe ụmụnne m aka hele nwe nne mere n'elu asị Chineke gozie m obodo aka nkwụ na mkpebi ndị ebere gara site na ebere nke Chukwu asị ife na ndokwa ọzọ n'aha nna na nwa na mmụọ nsọ na onye nwe Chineke nkwa ji gazie n'ugwu ọ ji ejebe ihe ọjọọ maka ndị ọbịa tinye ndị ọbịa anyị ụmụnna ndị ọgọ anyị ndị kwuru anyị ha ziri ba ụmụ ndị obodo na nga Chineke dịka na-akọsọ ngozi ọjọọ nye ndị ga-ata nzukọ na site na Kraịst onye nwe anyị n'aha nna nwa na mmụọ nsọ ekele m ọha na eze gbakọrọ ebe a kelekwe ndị ụmụ ọkwara arọ ndị mụta kelekwe ndị ọgọ ndị ama Igbo dada m na ya akpọ gị dada m amụtara m na n'ọnụ my father ọ na-akpọ gị dada mana Volvo nwaanyị ka e gwara m sọ ha na-akpọ gị oge m na-etolite anọzi m in place of my father Wole Charles Ọnụnwa na ahụ ụmụnne m na-anabata gị n'ezi nwanne gị nwoke your only son ọnọdụ nnọọ mana onwe egbuchagoro unu enwezikwa onye m ga-akpọ dada mana ọ gịwa onye m na-akpọ dada nke m na-ahụ anya mgbe ọla m batara ụlọ abịara m bịa hụ gị on 27th of July this year oge m batara ịkọtara m n'ala isi m bye bye welite aka gị elu obere isi m bye bye ọ nwere ihe m ga-asị ọnwa ekewegala anyị ana m asị gị laa nke ọma ije ga-erubere gị isi anwụpela anya mana kama na leta ụmụ gị etekwa onye ọbụla kpere anyị ekpere a ga-ekpekwere gị ama asị gị ije mara gị mma mmiri anyị gọziri n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ ọ wụrụ pure water nsọ were gawa gaa nke ọma n'aha Jizọs Kraịst onye nwe anyị. Umezala opi ya wụrụ n'ụlọ na ndị ohi ịgbapụta afta gị taa umezala nwoke họlụ gị bata right jụọ mmadụ
Volvo. We can maybe grow. Where did it? Oh, fuck. Ya wuzo kana fara ge Muhammad dale da eban karodi dia tanga oleh video dia dulu emejakulu ikwu emejakulu ọgọ emejakulu ọnwụgụ ịhụ na ihe emege taa anyị na-asị aka wụrụ ọhịa wụrụ ụzọ pụta ha nga ha mefuru ihe eji eme ihe Chineke na mee ka ọ bịara ha mmaji ka mmaji n'aha Jizọs ọha na eze bịara nga ọnụ bịara ịgba ama ụkwụ ọnụ jiri bịa ọnụ ga-eji aga n'ụlọ n'otu n'otu ezinụlọ ekelela ọnụ maka ọbịbịa ọnụ ihe ọma mekwere ọnụ Chineke na-anabata mkpụrụ obi gị na ngọzi ebe ị gara ala ezi nna dọbata na ejide gị na papa anyị ji mmanya ukwu a na aha ezinụlọ Ihedoro na-asụ bụkwa ekpe nwaanyị wee bụ Chineke na gọzie ezinụlọ gọzie onye ihu gọzie onye azụ udo dịrị onye ihu dịrị onye azụ ọwụ mmadụ nwetara nwa Chineke na gọzie Chineke na otu akụkụ gọzikwa anyị n'otu n'otu n'aha Jizọs amen. Katawa dedem chigere awi henni kporo chigere chigwa pa n'obodo chisi n'obodo ike wow ọnụ tara na ọnụ na-ata ya kete oke ndụ n'aka gị n'aha Jizọs ewu Okay. Yeah, the new blame when I time I did. No, you need to see our police. Don't go okay protocol, not to go to the judge.
Father Morata from the Simon Biblia Church. I will grab it. Nnanna, one of the son, I will grab it. Thank you so much, people of Volvo, to show my own respect to Madam Volvo. Because they can agagina pronounce some the CWO Naga Omada Nenyo. Friends and well wishers, so you should pay last respect. Here, Papa, I put out here, Gavano Walker, the time of church and here, everybody know. I'm gonna be on say so. I'm gonna be on say so, we could do. Already jogging here, to support you, Basu, to be a way back on your letter. Wow, when you go good morning, so you need a don't be living at the plus again, more according to the nation. Walking with the Gilania. Because probably no rich of it will like you. We are over the again. Or the again. They got better you. To Pangagawa or Moka. No. DJ Himoga last week. Yeah, I know when Jehovah. Oh, Jehovah. Already never Chile Chahala more make comfort. When you charity without Ishari, charity when you share it. Macaroni Trasnata Ishia, Zoka, when Ish. Our Lechana must say, I was too short of please the best idea with you. Thank you, Bigo, Bubotani, I get the China. I will know one year you go.
Okay, gini ko bari ka tissue. Ya se kama anya mere ka tanala. Ya mere ka ile tissue. Kijaka. Aule shi ko no fata ko Christian. By now, mama be wiwe. Ona kuram do komo no mama. Mba mami oge fele epi mi ene mo wa. Epi mi ene mia. Abraham do komo mo no ni. They are saying, they are just saying, "I have one circle. Say, go into the world, be fruitful and multiply." Take a hand and go look now. Information, foreign information. Minister of Foreign Information. Ayah tu saya anime ya. Ayah tu saya anime. mana ha nọ n'udo ọbụlagodi na ha tara ahụhụ dịka anya nke mmadụ si hụ mana ha nwere nnukwu nchekwube na ndụ ebere ndị niile tụkwasịrị obi na ya ga-aghọta eziokwu ndị niile rubere ya isi ga-ebinyere ya n'ịhụnanya maka na gracia na ebere ya na-eche ndị o ji aka ya wee
ga-akpọlite ndị niile nwụrụ n'ime Kristi. N'ihi na nkụzi nke onye nwe anyị nke anyị na-akụziri unu bụ nke a: anyị bụ ndị dị ndụ ụbọchị onye nwe anyị ga-abịa, si n'eluigwe rịdata. Ọ ga-ewerekwa oke olu kpọọ oku, werekwa olu nke onye isi ndị mmụọ ozi na ụda opi nke Chineke. Mgbe ahụ, ndị niile nwụrụ n'ime Kristi ga-ebu ụzọ bilie. Mgbe ahụ, anyị ndị dị ndụ bụ ndị ka nọ ya, ka Chineke ga-eweli chịkọta anyị na ha n'ime obodo mgbe niile. Ya mere, were na okwu ndị a na-akasịrịta ibe unu obi. Jesu gwara ụmụazụ ya sị ha, oge ezuola ka e wee nye nwa nke mmadụ otuto. N'ikwu na eziokwu, ọ bụrụ na mkpụrụ ọka adaghị n'ala nwụọ, ọ ga-abụ naanị otu mkpụrụ ọka, ma ọ bụrụ na ọ nwụọ, ọ ga-amịta ọtụtụ mkpụrụ. Onye ọbụla nke kpọrọ ndụ ya si n'ụwa nke a ga-edebe ya maka ndụ ebighị ebi. Ọ bụrụ na onye ọbụla ejere m ozi, onye ahụ ka nna m ga-enye ugwu. Mkpụrụ obi na-ala m mmiri ugbu a, gịnị ka iri ga-egbukwa? Nna, zọpụta m n'oge nke a, mana ọ bụ n'ihe nke a ka m ji bịarute n'oge nke a. Nna, nye aha gị otuto. Mgbe ahụ, otu olu sitere n'elu igwe ga-asị, enyere gị otuto, aga m enyekwa ya otuto ọzọ.
anyị nwa bụ ndị otu Kristi bịara ịgba aka ebe iri ekpere Chineke ụka na-arịọ masị na-ekpe ekpere ka Chineke gosi ya ekpere n'ikpe ọ gaji ikpe ya ka o nwee ike jee sonye otu ndị mmụọ ozi. Ihe iche aka mgba n'ihu ihe na-akpọrọ anya azụ dịka ụgbọ ekwuru ike n'ime ihe mgbu ndị a na ihe iche aka n'ihu ndị a gị lụfere ya n'ọgụ nọgidesi ike n'okwukwe gị site na nzukọ nke a gafere na nzukọ nke ọzọ. Transition the suffering church. In that place, Mama and the triumphant church. Was what about prayer? Now, John, now, I didn't say anyway. We wouldn't know that went to war. I didn't say anywhere. Bruce, what do you so? I just see Osnia, see here. In a call you could see, Saint Comfort to them so, or Comfort to them so, Dr. Anya, yet I do I know, you Chineke see. You give me a bushi, a carry the other, and they say, oh, you are ready to so. I know time, my back for me, Jesus Christ, grand time, no showman. Onye si n'ọnwụ kpọlite nwa ya bụ Jesu Kristi ka onye ndị dị ndụ na ndị nwụrụ anwụ udo na nzọpụta. maka ezumike na nzọpụta nke odibo gị Comfort Nnanna Ihedoro na maka ndị niile nwụrụ na Kristi onye dị ndụ na nchi
na-enye Nwachukwu anyị ekele. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi ọrụ dịrị anyị na nzọpụta anyị, na anyị ga-enye gị ekele oge niile. Dị nwanne Nnanna nsọ, Chineke ji ike niile, onye ji ụwa tụ ụwa site na Kristi nwere anyị. Ọ bụ na ya ka nchekwube mbilitere ọnwụ dị ngọzi si chọọ. Ndụ anaghị enwe njedebe, ọ bụ mgbanwe ka a na-agbanwe ya. Mgbe ụlọ iwu ụwa mebiri, a na-akpọbata anyị n'ụlọ ọzọ nke ebighị ebi. Ike ọchịchị ha nakwa usu igwe ndị agha niile nke eluigwe na-ekwu ugwu otito gị ebi. Nnanna Ihedoro, onye si n'ụwa nke akọrọ ka aja nke anyị jụrụ nwụcha ya njọ ya niile, ma mekwa ka o keta oke n'ihu gị, ya keta oke na ndụ ebe ebe. Anyị na-arịọ ihe ndị a site na Kristi onye nwe anyị. Mgbe ọbụla ọ hụrụ ndị fada, ọ na-enwe nnukwu ọṅụ. Fada ọbụla akpọkwara ya Fada Hackett. Ndị hala mgbe ahụ ọwụ Fada Hackett dere si ya yes, ọwụ Hackett, ọwụ onye nọchitere anya Hackett abịala mgbe ileta gị. O nwere ọṅụ mgbe ọbụla ọ hụrụ ndị fada. Ọ hụkwara n'ụka Katọlik n'anya, hụkwanụ ndị fada n'anya. Na mgbe niile mụ na ya na-akparịta ụka, ejiri m ihe mere ya kpara ugbu a mmanụ ọtọ jidere ya mgbe ọ dị younger. Special attachment to the Catholic Church
dị naanị mgbe ọbụla ga-eleta ya ebe ya na-adị ọcha mgbe ụmụ ya letara ya gbara mbọ ụmụ ya ga-aga eleta wee ebe ọbụla dị somehow ma mgbe ọbụla ị bịara na nke ya ma ahụ ya na environment ya na-adị clean. Tomorrow morning utasịrị na Fada Hackett aga m anọrịrị mgbe a ga-ele GM Master Ugbu then as the Vice President of our Lord Assistant Priest, I'm supposed to be there. But for the sake of Father Hackett, Snagamano, say Father Hackett, so Father Hackett, Upampo again, Emezu, Choko, Macanto, and not just radio, Rakelendo, or Choko. Comfort onye anyị gaji ili ugbu a na-adịghị ike n'ọnọdụ nke ndị nsọ na n'ike nke mmụọ nsọ ka o sonye n'otu ndị nsọ na nke ndị niile kwerenụ gara aga ka Chukwu gosi ya ebere n'ikpe nke ọ ga-ekpe ya. Nwanne anyị bụkwa onye ejiri ọnwụ gbapụta, onye akwụlarị ugwu oji, onye mere ka ya na nna dịkwa na mma ọzọ. Yeah, good afternoon. I'm Reverend Father Victor A.K. SDV. I'm Lagos, I'm going to St. Paul Catholic Parish, Muti Ikorodu, Dinari in the Archdiocese of Lagos. My parishioner,
ya na nwunye ya ha wụ ndị otu anyị na chọọchị anyị na St. Paul Muti. Dịka ọ na-agwa nne ya n'ụbọchị taata, nwe okwu inwe ike ịgwa ya maọbụ okwu mmụọ iti. Anyị ji kwuo na ime chọọchị na ọnwụ wụ ihe dịrị mmadụ niile, ọnwụkwanụ nke awụ nke mbụ ka ọ na-awụ nke ikpeazụ. So anyị na-asị ha kara obi, ha chetakwa na anyị wụkwara ihe ndị ọzọ anyị nọ n'ime ya anyị gaji ime. Ọwụ naanị na mmadụ anwụọ na ka ọ gwụrụ, a ga-ekpere ya ekpere na-arịọ Chineke ebere ka o zuo ike na ndokwa, maka ha onwe ha kpa ndị dị ndụ ejisi ike na-agbakwa ọsọ nwee ike gbaru ọsọ na njedebe. So ha chere na ụwa emebiela, ọwụ ihe dị mma na ha nwa na-eli nne ha. Nke a dịrị mkpa na nne ga-ahụ nke nne bịa liwe ụmụ ya ma ọ bụ nna liwe ụmụ ya. Mba, mana ebe a na-ekpe ka anyị meruo ọnwụ na ha ka nka yarị anyị mma afọ yarị mma 81 years ọ suma ma onye na-eje skul achọ suma ọ kwesịrị ekwesị. Anyị na-ekele Chineke maka ndụ o biri, na-arịọzinu ka Chukwu nye ndị ezinụlọ a nkasi obi, nyekwa ha ihe niile ha ga-eji die ọnwụ nne ha. Daalụ. Amen. ọzọ onye ọbụla nke dị ndụ nke bụbara na m agaghị anwụ ma ọ dị ruo mgbe ebighị ebi. Ọ ga-ebi n'ise, ọ ga-ebi n'ebi. Iru Paradise nabata nwanne anyị nwanyị Comfort na alaeze n'igwe. Ọ ga-ebi n'ite ọnwụ ya ya ọnwụ ebighị ebi. Ejikere pasịrị nsa nwanne anyị nwanyị mgbe gboo dịbụ gị ibi n'ụwa a, ezi okwukwe bụ ihe jikọrọ ndị na-ekwere nụ. Mee ka ebere gị sigbo otu ahụ jikọọ ya na ndị mmụọ ozi gị n'ụwa ọzọ. Anyị na-arịọ gị ihe ndị a site na Kristi onye nwe anyị. Maka onye nwụrụ anwụ ka Maria nne nke Chukwu, nne dịkasịrị obi ebere, onye nkasi obi ndị na-eru uju, anya n'aka nwa ya mkpụrụ obi nwa odibo ya na nne anyị bụ Comfort, onye nke hapụrụ ụwa nke a, ka o site n'ebere nke ya dịka nne mee ike iru ọsọ ọsọ ebighị ebi. Ka mkpụrụ obi nwanne anyị na mkpụrụ obi ndị niile kwere nụ gara aga, ka mkpụrụ obi ya zuru ike n'udo.
Chairman of Parish Council, Nnanna Parish. Only singing my parish. Only singing my station. One name, okay, one name, one. One name, okay, one name, one. Ifonye na ndị ọgụ. Ifonye na ndị ọgụ. Adanna, Dagam, Adaji, Dagoma. Ito mbuwo onye chọrọ, mbuwo onye Ifonye na ndị nwunye nwa. Our heart. Born on 21st of March 1943, Mrs. Comfort Nwari Nnanna Ihedoro and Mrs. Juliana Osuji Onowa of Umu Okwara Amuju in Njaba local government in Imo State. She was born into the famous Onowa family. Her parents were Christians and was notable and popular in farming business in Ndoni in Rivers State, where she was born and had her formal education. Mama Comfort, being beautiful and hardworking, dedicated all her youth age in assisting her parents at Ndoni Rivers State. Being the firstborn of their family, Mama was extremely committed in her family business, rendering a help hand
to ensure that her younger ones were sent to school. Our mother's morality and beauty did not go unnoticed, which will attract many suitors to her. She finally got married to Mr. Nnanna Ihedoro in 1975. She joined her husband immediately after their marriage in Enugu. She was blessed with sons and daughters. In Enugu, Mama was a successful businesswoman, provisioning sales and assist her husband in managing the home comfort. Mama, being a baptized and practicing Catholic, was deeply involved in her religious activities and was always seen making sure that her children and other people around her were seriously partaking in religious activities. She was a strong member of CWO at Holy Ghost Children in Enugu and St. Victory Catholic Church at Enugu. She was also a strong member of St. Victory Catfish Choir and Olu Diocese Choir. Mama also has a very native social life. She was one of our professional members of Army Bota Union Women Wing, Enugu branch. She was very active in their cultural dance, which earned her the nickname Madam Volvo. Back in Amigo, she has served matrimonially as a treasurer of Ebebere Ubebere cultural dance and also served as national vice chairperson of Umezalo Progress Union Wing, thereby contributing her own quota in the service of community and humanity. Mama was a true, dearest mother. You touched our hearts in so many ways. Your strength and smiles, even on that age, made us realize we have an angel beside us. Mama, you had God's whisper, calling you how we saw your fights. You loved us so much that you held on tight until all your strength was gone and you could no longer hold on. Finally gave your head to God and slipped away quickly without telling us bye. We will forever salute you, Mama, because you have been all we have ever needed in our life. God gave us the best mom in the world. You taught us never to give up on our dreams, but today, no matter how hard the storm may be, you will forever live in our hearts. May the God Lord preserve and rest your amiable soul in peace. God is the Oma, Madam Volvo.
ladies and gentlemen. Right, two. Pinyo kai ewala kizu tukwenike DJ Obronyo ekelele mo mmadụ niile n'ebe a ebe ọ bụla ị nọ anyị respect onye otu onye ka ha nwa ha n'otu ha na-ebu ụka onye nwetụta ịkpa akụrụ ebe ọrụ obodo a chọrọ ịgba egbe biko rọsh ahịa wee wee Nani mama jande,
nne na-asọkwụsọ onye nwere na-elezienu nne gị anya nwakorobịa lezie nne gị anya nwa agbọghọbịa lekwela nne gị anya
Yeah, every my brother. Yeah, I have Nnanna Ihedoro, Nnanna Amiibo. Yeah, I'm na South Africa. Had to mo 911 na South Africa. Then no le ba bare na from old school. Yes, bale wandam. Onya ndem ko ado no wa. Yeah, obia we ha pagata. Yeah, so yeah, we nwanyị ahụ ị hụrụ m ga-asị gị na onye ahụ mesịrị ya m na-ahụ anya. Yes, because nna m hapụrụ m mgbe m pere mpe n'agbanyeghị na nna m nwekwa ihe mmụta n'aka ya mgbe ahụ, mana nwaanyị ahụ onye burule m ka ebe moto bụ nwata agbaga with good faith. Nke bụ isiokwu na nne m tigiri m n'ọrụ okwukwe. Nne m nwe onye ụka, ezigbo onye ụka ka ọ bụ. Ọ na-eje mọnị mmasị ụtụtụ ọbụla. Gịnị ma mmadụ nọrọ n'ụtụtụ ọbụla ya ezu ike fọrọ ọbụla ka etotere n'ụra nwere ebe ekpere chaplet for 15 decades. Anyị ekpegide ekpere 30. Anyị ekpere 60 decades. Yes, ọ ya bụ mma m ị na-afụ ị na-anụ maka ya. A na-akpọ Madam Volvo. Yes, Adajie, ahịa m na-akpọ ihe na-akpọbọ nna m na-akpọkwanye Adajie. Yeah. Nwa ya nke izizi na nwoke. Yeah. Then nwa ya nke ise na ọmụmụ. Ndụmọdụ okwu na-ekwu bụ ụbọchị tata. Ọ ụbọchị mwute bụkwa ụbọchị nnekwu ọṅụ nyere m, because ihe o ji bụ nnekwu ọṅụ nyere m bụ na adị m ndụ witness ya na-akwara m nne m with good faith. Ọ dọrọ m anya na yes, akwakwara m ya ihe ọma, mana ama m na enweghị ihe anya gwara m zuru ezu. Ya mana n'iru nke Chukwu na nke mmadụ ebe ọ nọ, ama m na ebe ọ bụla ọ nọ n'obi dị ya ụtọ n'ụbọchị tata na onye o si aga n'ụkawa dịka ugbu a. Ọ dịrị nke anyị na ebe a. Daalụ nwanne m. Ma ife niile anyị na-eme ebe anụ abụọ ekene m na-enwe ebe ma ndị galụ ma ndị kagharị ma ndị n'ụzọla ịbịa ma ndị kwesịrị ịbịa ọ bụrụ na ofe ife nabi ife abịa na ekpere na-ekpe bụ ma ọ ya dịrị onye ọbụla na mma. Ndị nke bekwa na-abịa ụkwụ m ọkpọrọ ha nke ha ga-eji wee na-aya agafa mma n'afa Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Daalụ nwanne m. Okechukwu Fabian Nnanna. Nwoke nte ihe ri nne ị ga-ahụgodi ụdị mgbalị na mbọ anyị gbaga today. Ị ga-ama na ihe anyị mụtara n'aka ya. Ka njikọta ọnụ o nyere anyị mgbe ọ dị ndụ ka anyị ka jiri ya na-aga. Ana m ekele ha n'ụzọ rinne because ọ bụ onye ya na mmadụ dị na mma na-abịa nọnyere ya ma ihe megide ya. Ana m ayọkwa na-ekpekwa ma Chineke ma duo ha
ebe ọbụla ha si bịa ha ya alarụ n'udo na-enwe mkpọbi okwu n'aha Jizọs. Ihe m na-agwa ha ka anyị niile kara obi maka mma anyị biri ezigbo ndụ ya. Anyị niile ga-agbalị ṅụọ ya, soro okwu ya ma bie ụdị ndụ obi ndụ obi masịrị anyị. Anyị na-esokwe n'ụzọ okwu ya, sikwa onye ọbụla bitefurula ụdị ndụ oyi mama anyị bi, enweghị ihe ọ na-agaghị enweghị ihe ọ na-apụghị ime na ndụ a. Enwe oke ihe nọ na ya, ihe mmanwụ n'ọwụ nwa na-ebi ọnụ maka eji mara m asị mpa nnukwu anyị gụrụ m ya, aha m ọwụ nwa na-ebi ọnụma. Ise, thank you. So anyị na-asọ ọnụ ndo anyị ji lee ihe anyị ji bịa ebe a. Asị m gị okwu ha nwaanyị ya tụwasị di ya, ara ka anyị ji so ọnụ unu agbalịala ogologo ndụ anyị si ike umezala otu. Biko ndị ọgọ anyị ụmụleke ndị ụmụnna anyị, biko anyị na-ekele ọnụ mgbe ọnụ ga-emepe ụlọ ọnụ chie ndị ọgọ ọnụ anyị bịa, ma mgbe a ga-eme ọmụgwọ anyị bịa rie shasha, mana otu ote anyị ga-ajụ Chineke ajụjụ. Nna anyị Volvo nwoke nwaanyị obiọma na-asị mgbe ọnụ chi weta ka Chineke ga-eweghachiri na mmaji kwuru mmaji n'aha Jizọs. Na-asịkwa mgbe ọnụ ga-ala ọnụ ga-alarụ n'udo, mkpu ji a ga-akpọ ọnụ anyị nọrọkwa nnọchi ike n'aha Jizọs. Onye so anyị kelere nye ekele pụrụ iche ifuru mgbe anyị gara gị nwe nwanyị so anyị si ịgbalị ala Chineke ga-emere gị otu a, Chineke ga-agọzi gị ebe dịbe ọwụ na ọkọ nọ, ọ ga na-eche gị n'ezinụlọ gị, nye gị ngọzi pụrụ iche iji ahụ ụmụ Ezeadụ bịa ama Igbo na-asị gị ịgbalị ala. Thank you very much. Ị lara ụgba ndị aka eze, ọ bụ onye aka eze onye Ebonyi steeti n'aha Jizọs. Lord, Kanamoro, Udoda Nono, Amiko, Aaron Novo, Moji, Nova, where they are. Colonel, we don't know what you can find. I don't know that. Oh no, I think I have a family. This is a miracle. Here I put it there. This is I don't know who can buy on the regular log I wear you do. I do but let them problem and the car. I am not so karaoke. The same is Auma, Galim, the Galim, how can Nnanna, Galim, because of Lord which the word, when I love car, when I'm to love you. I got thrown no ndị ụmụnna m ụmụ Ezeadụ bi, biko ọkwa mụrụ ọnụ nọ nga ọnụ na-aghọtakwa m, biko ndị ahụ ewe anọ nye m saịn ebe nwaanyị nwoke ewe Okechukwu gara kpatara anyị asampete nke onye gbara mgba afọ abụrụ ụdị afọ
gbabata gị na-agba anyị so ndị ọgọ m anyị keleela ọnụ ndị ometadebe ụmụnna m ndị abụ Igbo in general anyị na-asị ọnụ na-emene nwuchu ọ dịghị ka a ga-akwụghachi ọnụ ya bụta ọwụhụ n'ọnọdụ a ọ ga-awụkwa aka ruo a na-abịa anyị na-asị ka anyị gaa celebration of life so biko anyị na-ekele ọnụ na-asị ka ọnụ si weta ihe ọ jiri zo ihe ndị a Chineke ga-enye achọ ọnya mmaji kwuru mmaji n'aha Jizọs ụzọ adịbeghị taa ka a na-elegodo anya nna anyị ukwu a ọ lakịrị ndị ome ụmụ ya laka ụmụ ya niile laka ụmụ die mgbe ọ bụla ị kelere eze ọchị unu na-ele nga na foto niile ọ nọ ị ga-ahụ eze so biko anyị ọnụ unu emeela Chineke ga-agọzi ọnụ mgbe ọnụ ga-ala okporo ụzọ ga-eru ụrọ dị isi n'aha Jizọs maka mgbe anyị nụrụ ozi maka ọnwụ nwanne anyị nwaanyị ọgọ anyị nwaanyị o wutekwara anyị so nwa unu nwaanyị unu kpọnyere anyị wee mekwere ka anyị mara anyị wee si na otu ọbụla ọ dị na anyị ga-abịabịa si unu ndo anyị ga-abịabịa si unu ndo n'ihe mere unu mekwara anyị o wutere mana ebe ọ bụ na mama ọ dị otu a ka onye adaizọs ka ya jebe anyị na-asị na ka Chineke nara mkpụrụ obi ya na ndokwa na-asị unu dube n'ụwa ndonu o metụtakwara m na-akpọtụrụ ọnụ ka ọ ghara ịdị ka anyị nọ nga sọsọ Nnanna anyị so Mgeri ọkwa ezi enwere m ndị enyi na-ama nkụta Mgeri amadị m umere na ọgọ m nwaanyị ọwụ amadị mma na-enye ọnụ so ndị ọnụ si wute ka Chineke ga-eweghachi n'ọnya mmaji kwuru mmaji n'aha Jizọs mgbe ọnụ ga-ala okporo ụzọ ruwere ọnụ isi n'aha Jizọs mechaa aga m ekele ọtụtụ ndị mmadụ enwere egwu ndị nne na-agụ ihe na-agụ egwu na-agụ ọkacha mma nwa lee nne ya ọkacha mma nwa lee nne nwa mara nne ya lee nne ya emege n'ụbọchị taa ọ ya ka emege n'ụbọchị taa ekele dịrị Chineke onye chi n'etiti anyị kpọrọ mmụọ ọ dị mma na mmadụ ọ dị mma nwaanyị ga-anọrọ ma nna nọrọ nwa ya na-anwụ obiọma anaghị aba mana ihe niile anyị ji Chineke ya nara ekele ihe awụ ndị nne nne mana ndị nne nọ na-eji gbagide egwu nwa otu nwanne gị pụtara na bịa leta anyị ọdịkwa mma so ihe dị otu ụgbọ ndị na-agapụta anyị na-agapụta Mama Comfort Ihedoro o zuru ezu ọ naghị achọ ya achọ ọgọ gị ka m na-ekwu adị m sure nwe otu ị ga-esi alawa na-aga amagịrịrị m aka n'aka mamie ya mamie ha na-agụgala ya agụga ịghala ya elu ka mmiri nzodele m n'ahụ itoolu ọwọ́ ẹ̀ bá ti dà ọjà ń dábàá fún àwọn lovely mother. otu o si wee mee na-eso onye ọbụla kasị obi na ọnwụ iji ama na ya aga anyị ga-ekwa Chineke onye si ihe niile ọ gaa n'udo na-enwe nsogbu ọbụla. ọgwa biko tiewu ndị ọga isi ọgwa Adedoko ihe metụtara anyị nọ otu ha si ebe ka ha esikwa ebe so anyị na-ekele ha so ka ha esi weta ihe eji abịa agụgụ anyị akwa Chineke ga-eweghachi ha mmaji kwuru mmaji n'aha Jizọs
aga nọchie ike n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Oge ụlọ mere udo. Ị ga na-amarịtụkwa aha ebe a maka arụ ka ekere steeti eke maka ndị amụjọrọ ka a chọrọ iji egwu abịa ma ha elele anya egwu akọgadị chai. Otito dịrị Jesu. Otito dịrị Jesu. Gelen. Sinjaba kelen. Isu kelen. Abi wo kelen. Ezaropi kelen. Ibon gidi kelen. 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 Ah, kolodi. Makanya kelen. Biko enwere envelope ụlọ nga era mmanya nisa so ihe ọla tọpụta n'ime Ihedoro family. Ọmọ Nnanna Ihedoro family. Na-achọ ka ọ mụchi onye ihe Chineke ga-akwụ achọ na mmadụ bụ mmadụ n'aha Jizọs. A na-asị na-eresi mkpeli a na a ga-eresi mkpeli n'obi ọma. Onye nwụ ibe na-akpa onye nwụ na-enwe onye bịara n'ụwa onye ọjọọ bere ebe dịbe ọbụla Volvo nọ taa obi ọma kpega agwara m ihe na-achụ na ọwụ mmiri ka onye ọchawa nọ blessing n'aha Jizọs. Onye nwa nwa ekele ọnụ Abibo kelen, kelen, amuju kelen, umwa kele zoni. Ya, ekure. Aka mas na umucho. Maro turugu gebo ulona. Ekele kono no munu ga no nem no wasta dada. Abe ba pare ukuki bazo. Wena se. Ukuru tibia, ukuru ke ejela ga ke mana ha Jesus. Tubre na ona ebo te no jeton. Ne no na yani go to ne chike. Makati ho de ke ko. Ngwa no to ko ko ga ba na ja sam. Obere mo to. Enwe ihe mere. Ebe unu nọ m ga-regret. Adịkwa m chọọ na enwe ihe ọnụ ga-eme ebe m nọ. Ọnụ ga-regret. Tubre na ama ga aka m na-abịa chi ike na-abịa ka kote m abịa mbọ. Ọnụ m ama anụ m aka akọ. So comfort Nnanna Ihedoro kwanụ nwanne ọnụ nwaanyị. O shizu ezuzu. Ọ watụ ụkwụ I was saying we can get out of my career on daily. Never go to really too much. I need to want to matter. And because they How
I belong to the Tigers 90. The Tigers 90, that is the Tiger 90 set. So because I make Ejima handy the Tiger 90. 1990 set. When I can afford it. And now when I now perform here, how come my brother here, my younger brother. So in mediation, but I'm not going to because so I'm happy to live right now. Yes, automatic circulation. Ona baliala, ona balia. I do the Tiger 1998 state. Console our champ down there. I'm a good call. One time you leave. I wait. The way you can do it, how to take it away. Today was it. It was it. You will. You will now. And I'm going to give you one leg. One leg of Colombo. How to take it. How to take it. Amen.